Okay, you're just doing exercise. Yes, I can again. Emenwa nke mbụ na na-eke anyị magide ka onye na-ekwuchitara ndị mmadụ ma ọ bụ na-ekwu ihe na-eme n'obodo ọ na-echu ụlọ ifu n'udo dị mana nke anyị na-ekwu tata evangelist N. Agbo ihe gbasara nkewa na n'Igbo bụ nke butere ụzọ ụfọdụ na-ebo ya si na ọ bụ ihe osu mere na ndị Igbo adị n'otu dịka wafọ Igbo mma akụkọ Igbo ọfụma ndị na-ekiri anyị na mba ugbu a ga-achọ ịmata gịnị ebudo osu a kedu ka osu si bido kedu ihe ma gbasara osu kedu ihe ị ga-agwa ndị ụwa gbasara ihe a na-akpọ osu osu dịka esi nwe ya n'ala Igbo dị nke a na-akpọkwa ohu adị mana abịa a na-asị na enwere osu na ohu syndrome. Osu bụ ndị mmadụ eji wee tụọrọ arụsị asịsa na arụsị nwe ha ọ dịgasị ebe dị iche iche n'ala Igbo. Nke a na-akpọkwado ohu bụ nke anọkọtasị na ndị mmadụ na mmadụ nọkọtasị na mmadụ goro mmadụ ibi ego. O nwere ka ọ bụrụ onye aka pere mpe maọbụ onye ndị dị obere ndị dị nnukwu awakpo ha siza na ha goro ego mana adịghị ama na mgbe gboo na-azụkwara ahịa mmadụ ọ dị m otu a ma na ịgụ akwụkwọ nsọ ị ga-afụ ebe a na-ekwu onye oru igotere n'ego gị ma ọ bụ iji gị ihe gị gbapụta ha dị ama ọ bụrụ na ile anya n'akwụkwọ nsọ na ọ dị mana anyị nwabụ ndị Igbo dịka anyị na ndị ụmụ Israel si wee bụrụ ndị bụ ụmụnne ịfụkwa na ọ bịara dịka anyị bịara nata ihe ahụ ndị ụmụ Israel na-eme so ịfụzi na osu ma ọ bụ ohu bụ ihe eji akpa oke n'etiti ndị ụfọdụ apụtasị na ndị nke bụ osu na ha na-egoro ha ego ma ọ bụ na ha tọrọ ha arụsị ọ bụrụzia ndị arụsị nwe ndị ahụ ọ bụrụzia na nwere ka ihe si mee ihe na-adịrọ mmasị ka arụsị bịa ọgụ ya bụ na ọ dị ụzọ ịbụa so osu bụ ndị atọrọ arụsị mana ohu bụ ndị asị na egoro ego amara ma ndị ahụ atọrọ arụsị kedu ndị ha bụ tupu atọrọ ha arụsị ha bụkwa mmadụ dịka mmadụ ibe ha mana ndị mmadụ ibe ha karịrị ndị ka ha ma ndị dowere ahụ na ha ka ha jere were ha tụrụ arụsị ma mgbe ụfọdụ ọ bụrụ ndị a na-emegbu emegbukete ha gbanakwuru arụsị ka arụsị chedo ha emechazi asị na arụsị ahụ nwezi ha ma ya bụ na ihe gbasara osu dị ụzọ dị iche iche mana ebe ọ na-aka njọ ndị a na-aba apụta asịsị a na ha nwere na-enwezighị na ndị obodo ọzọ ndị obodo ụmụnne ha a na ha bi n'ofu obodo akpọrọzi ha kpọnye arụsị sịsa na arụsị nwe ha ọ bụrụ na ya mere 10 arọ ofu narị arọ gara aga ma arọ 20 ma 10 afọ 3 ma 10 afọ 5 ma 10 afọ 7 gara aga ihe na-agbagwoju m anya bụ ihe ọ ga na-ejikwa na-eme ma eruo n'ugbu a oge dịka oge anọkọtakwasị na ndị mmadụ na ndị nke a bụ ohu na ndị nke a bụ osu
ije n'ala Igbo ebe dị iche iche ịfụ na ihe a na-eko nnukwute achịcha n'ọtụtụ obodo dị iche iche. Ma m na-ajụ onwe m, ndị Igbo bụ ụmụ Chineke na mbụ, maka na ile anya ịfụ na ọ bụrụzi ha na-aza azọ kịta na ụmụ ndị na-eme nchọpụta si ala Israel abịago n'ala Igbo wee were ha na-akpọ DNA wee jee mee test wee nata the result n'Ọgọst. Ya bụ na everybody mazi kịta Ọgọst n'afọ 2017 na ya bụ na eprove gị ya bụ na egosi gị na ndị ọmụmụ sayensị egosigo ya na ndị ụmụ Igbo na ndị Juu nwere ofu ọbara. Ihe nghọta m bụ na mmadụ niile bụ ofu na ụmụnne ndị a niile eji wee si na ha jere n'alụsị ma ọ bụ gbapụ n'alụsị na ha bụ nwanne ndị were ajetie n'alụsị. Ụmụnne ha mere otu ihe ụmụ ihe ụmụnne ha mebi na aka pere ha mpe ma ọ anọkọtasị ịma mgbe gboo ahụ asị dọkọtasị na nwee ihe na-eme n'obodo na ajọ ihe na-eme n'obodo asị kedu ndị a ga-eji chụọ aja eje wuru ndị aka pere mpe ndị ogbenye ma ndị aka pere mpe ma ndị dị obere ndị dị nnukwu eme ha asịzi werezie ha onye nke ahụ jee chụọ arụsị ma ọ gụọ arụsị esizi ebe ahụ siza na ndị nke ahụ bụ ndịzi dedicated to arụsị ahụ. Arụsị na-abụrụ mmadụ ma ọ bụrụ mmụọ nọ ihe aka mere. Ihe ọzọ eweta ha na-eji atụ ndị agha na-etinye n'alụsị bụ na oge ha pụtazie ha chọọ imegidezi ha alụsị ahụ anụgbazielu ha ọgụ. Nke a ọ bụ eziokwu? Mgbe ụfọdụ kwa na mgbe gboo achọ imegide ndị agha ka ezigbo ihe ha ga-eji mgbe ụfọdụ a na-asọzide ndị ahụ asọ na bụrụzide ha ga-emegide ha maka na ndị ahụ atọrọ arụsị na ha na-arụsị ibizi a na-asọzi ha asọ. Mgbe ụfọdụ ọ bụrụ ụmụ nwaanyị ọ bụrụ ndị na-agọnya bụ arụsị na-anụzi ụmụ nwaanyị ahụ nwere ike ịpụta n'ọhịa ụmụ nwaanyị eju ebe ọbụla ụmụ nwaanyị ruru iri mmadụ ise ma iri mmadụ ịbụọ a sị na ha bụchiri ndị nwunye ndị na-agọnya bụ arụsị. Ọ bụrụzi chief priest ma dibịa na-agọnya bụ arụsị na-anụzi ụmụ nwaanyị ndị ahụ niile. Ilekwanụ ha anya ịfụ na ndị a niile mara mma makasị mma arụ ịfụ na ọ bụrụzi ndị ihe mara mma ka a na-edewere arụsị. Ọ dị maka ndị na-ekiri anyị na-ịghọta onye bụ kpọmkwem ịgụrụ akwụkwọ ịbụ onye nkụzi ihe dị iche iche ka eji mara gị mmụọ ji mara gị mana ndị na-ekiri anyị na mba ụwa niile ga-amata onye anyị na na-akpara ụgbọ kpọmkwem. Biko anyị chọrọ ka a mara onye na-ekwu ha na ọ bụghị nọọ nakọta nnọọ bido kọba akụkọ. Biko kọwara ndị na-ekiri anyị onye bụ kpọmkwem. Aha m bụ Evangelist Joseph Nnemeka Agbu. Abụ m onye Ishe n'Ishi dị n'Ishe Nneke dị n'isi ụzọ local government area nke Enugu steeti dị na Nigeria. Abụ m onye nkụzi, ana m ekuzi na mahadum a na-akpọ Ebonyi State University. Ana m akụzi ihe a na-akpọ philosophy. Ana m akụzi philosophy ọ gafego iri arọ na abụ na 20 years nọ na-akụzi philosophy. Abụkwana m ofu onye abụkwana m Town Union President ndị nọ n'Eke People's Assembly n'obodo anyị na Neke. Bụrụkwa ofu onye na ndị Igwe's cabinet maka na dịka m bụ onye Town Union President as na m bụ automatic member of the Igwe's cabinet. Mma bụkwa Director Political Education and Governance MOBIB a na-akpọ MOBIB Movement of Biafrans in Nigeria. Anyị bụ ndị kwetere na anyị bụ ndị ji Biafra mana anyị ga-abụ citizen of Nigeria na anyị chịpụ na Nigeria na anyị ga-apụ nwayọọ nwayọọ pụọ n'udo pụọ na-enweghị ntịbụ ụzọ. Mụnwa bụkwa PRO ndị Customary Government of Indigenous People of Biafra. Abụkwa m a member of Committee for the Defense of Human Rights. Ọtụtụ ihe ka m na-emege. Abụkwa m founder of Visionary Port of Oil Ministry, otu na-ezi ozi ọma ọbụrụ chọọchị. Anyị ada agbakọ na-atụ ebe a ga-atụta ego mana izitekwara m ego m ga-ejikwa ezi ozi ọma. Mana ihe anyị na-arụ bụ na-aga ebe dị iche iche na-ezigasị ozi ọma. Anyị nwere ike ịga n'ụlọ ụka, anyị nwere ike ịga n'obodo, anyị nwere ike ịga ma na kọmpanị. Ihe ọ bụla anyị na-eme anyị chọpụtara na ọ dị ọtụtụ ndị mmadụ na-agbagharị n'iro. Ọ bụrụ na ha nwụọ ha ga-eji ọkụ mmụọ. Anyị chọpụtakwa na nwere ndị nọ n'ime ụlọ ụka
ha nwụọ ha ga-eje eluigwe mana ignorance na-achọ igbu ha n'ụwa. Ọ ihe anyị na-agba mbọ ka anyị kụziere ndị mmadụ ihe ka ha ga-esi bie ndụ ọfụma n'ụwa. Ihe mere anyị ji bịawa bụ na ekwube ndị na-ekwusi ihe gbasara ka osu a ga-eji na ihe ndị ọzọ iso n'isi ya ịgbasigo mbọ ike gị na ndị igwe dị iche iche na-afụ na ụmụ ihe a niile na ihe gbasara osu na nkewa na-arapụ iyi. Gwazie anyị mbọ gị onwe gị na-agba isi na iso na ndị na-achị na obi igwe. Kedu mbọ ị na-agba na ihe awọm gị wa na onwe gị fugoro n'ihe gbasara osu a n'ala Igbo na kachasị ebe isi? Mana mụ asị na mụ bụ onye isi n'isi dị n'isi n'eke dị na isi ụzọ. Ọ bụrụ na o nwere ndị tara afụfụ maka ihe gbasara osu a na mụ bụ Joseph Agbosia. Ebe anụnwe nọ na-eme ihe anụnwa bụ be nwaanyị a ga-asị na onye maka ata afụfụ gbasara ihe gbasara osu n'obodo a ya. Mụnwa na my maternal uncle Sylvanus Nnachi nwunye ya nọ ebe a anyị bịara na biya kịta ka dị ndụ so na ndị kara ime ihe ọma dị iche iche kara ịbatago n'obodo a na 70s and early 80s ka ha bidoro ọchịkọbaba ụmụ nwaanyị n'eke niile. Ụmụ nwaanyị n'eke niile ha nwere ugbo, ha nwere ebe ha na-atụ ofu kobo ka ha na-atụ mgbe ahụ 10 kobo ka ha na-atụ were na-eme nzukọ megide. The thing was a very big mighty force na-ebu that is mobilized ndị obodo a ọtụtụ ihe nkwọ na-eke anụ a na-asị mmadụ niile si eburu ebe ọbụla na-abịa azụ kịta, ma ndị si Ọka, ma ndị si Abakaliki, ma ndị si Enugu, ma ndị si Nsụka na-abịa bụ nwaanyị a na-ekwu maka ya, Mrs. Margaret Nnachi. Onye nwa bidoro ahịa maka na etiri onye na-eke ihe na akwa agha dị na ha ndị agha ebe maka ndị na-eke nwere nri nwere especially cassava akpụ a na-eburu esi ebe a were ụkwụ buru nya bụ akpụ gaa na akwa agha eti onye na-eke ihe. Nwaanyị a wee sị kedu isi ka ị ga-esi buru ihe anyị ji tara afụfụ kọta proses chaa ya jiri isi anyị buru ya gaa n'ahịa erukwa ebe ahụ na-etikwa anyị si ihe nke a karịsị ka a chọtabazi anya bụ nri na be anyị. Ya magoro ọjị jee n'ite ndị a na-akpọ ndị ọha na-eke nya ndị na-achị na-eke mgbe ahụ na the Ville Town Square gụpụrụ ha ọjị nata ikike n'aka ha ka eje bido nyaba ahịa a na-akpọ nkwọ na-eke taa. Ha bido nyaba ahịa ihe na-aga nnọọ ọfụma anọgide ndị World Bank bịa dị interested n'ihe ahụ ha na-eme. Ndị ọcha a na-abịa ebe a, ndị ọcha erigo ji ahụrụ n'ọkụ n'ebe n'ihi nọ anụmanụ ndị ọcha ji ahụrụ n'ọkụ iji mmanụ sute taa abacha n'ụlọ ha dịza interested si mba n'ihe nke ihe ụmụ nwaanyị a na-eme juru ha ọnụ na ha marazi ihe ha ga-eme na ha ga-atinye aka na ya. Ụmụ nwaanyị a wee bido nnọọ ihe chọrọ immobilize ndị na-eke niile, ụmụ nwaanyị niile a mụrụ na na-eke a nugoro di ma di ha mụrụ anwụ as far as a woman either married or widowed n'igbe member of that group. Emegide ya ndị World Bank wee sizi na ha ga-arụ skill vocational center na Nneka. Admission ya ga-abụ 50% isi ụzọ, 25% Enugu ma Anambra ma and then 25% the rest of Nigeria. Ụmụnna ọ bụrụ na ege m ntị n'ụwa niile ị ma anọ ihe gbasara usu anụmanụ ihe mebiri ya. Anọkọta wee binye ofu mbọsị ofu onye wee sị ndị ụmụ nwaanyị ndị ọzọ wee sị na azụ ụkwụ adị eburiri ụzọ na azụ ụkwụ adị eburiri ụkwụ so na nwaanyị na-ebido ihe a bụ onye azụ na o kwesịrị ibu ụzọ okwesebe azọgide mara ma nwere ka a ga-esi ihe a okwere segide okwu segide okwere ụmụ nwoke maka na nsogbu dị n'ihe a bụ na ọtụtụ ụmụ nwoke bụ ndị nyere ụmụ nwaanyị ahụ ikike ha ji mee ya mere ebe a ka ndị dị ihe ụfọdụ ndị dị ụmụ nwaanyị ahụ esegide okwu esegide ndị ụmụ nwaanyị ahụ nwa ejego n'Enugu jee rọta ihe a ga-eji bido da skill vocational center o juru n'ụlọ anụmanụ nọ ya ma meshin eji akwa akwa maka eji edozi show maka eji eme bekino
ma tebụl ihe ọbụla eji eme akwa ya skill ihe anụ esegide okwu ndị gọọmenti buru moto one ma one bata ebe a nwa bukọrọ ha niile ihe si na na-eke ebe a bụrụ ekeri obodo ịtọ maka na ihe a chọrọ ibido so ifugo ihe kwesịrị imepe anya maka na ndị World Bank gọọmenti kara ịrụ n'ụzọ na-eke arụbara kịta akara ịrụ gị anyị ya bụ na ihe a na-egbochi bụ karịrị akarị na ihe gbasara osu a na-egbochi mmepe obodo ofu ka ịbụa ọsọsọ mmepe obodo ọ na-ekpepu mmepe mmadụ personal development of individuals ọ na-egbochi mmepe mmadụ ọ na-egbochi imepe obodo ọ na-emebi obodo mana ka Chineke si wee nye aka na nwaanyị ahụ na ndị otu ya dịrị ndụ wee ruo kịta ụfọdụ n'ime ha dị ndụ wee ruo kịta gbamara Chineke maka na nwaanyị nwere ekwe n'okwu ya mụtarakwa nwaanyị ị ga-asị na nwa ya ga-aga akwụkwọ n'ebe a ga-eme akwa ya skela ọkwa ụmụ nwoke na-abụ ka ọ mụrụ ọkwa ụmụ ndị ahụ a na-atara afụfụ a bụkwa ụmụ ha ụmụ nwaanyị ga-agakwa ebe ahụ ya bụ na Chineke mere ha ji wee du ndụ wee dugide wee rota mana ka arọ na-abịa na-emepe anyị wee fụzia ihe anyị mere onwe anyị maka na arọ 1966 Jenụwarị 15 ka ndị na-eke bịara ebe a n'iche ebe a gbaa ụlọ anyị ọkụ chụnasịa ndị si ebe a gba na ebe a na-akpọ na-eke Odenigbo n'ike ndị si ebe a gba ọsọ ndụ bụ ihe founded that place na ha nọzi n'Enugu East ị ga-afụ mmadụ nwanne ya ebiri n'iche ebe a nwanne ya nke ọzọ ebiri na-eke Odenigbo n'ike ebe ha na-agba ọsọ ndụ ebe ha gbara ọsọ ndụ na 51 years ago ya bụ na ihe o megoro anyị dị ọjọọ ma ọ bụrụ ndị afọ Igbo mana ile anya ịfụ na ya mụnwa anyị na-ene bụ onye mbushi na iche ebe a gbada n'ime na-ekede nụta nwaanyị n'arọ 2003 December 27 2003 mụnwa bụ the first man that will move from this iche to go down to the rest of Naked to get married mụnwa bụ onye mbụ ya bụ na onye nụrụ abụrụ ihe a na-akpọ osu onye m nụrụ ha sị na onye ka ha bụrụ osu n'ọmụma bụ osu onye ka ha bụrụ ohu n'ọmụma bụ ohu masịgo m ha weta risit ha ji gote m ekwere eweta gịwa bụ ohu mana iji enu onye na-abụ ohu ha sị na m bụ ohu ha sị na m bụ ohu mana m gwajere mbọsị m gbara nkwụ na-eke niile batara ebe a ka amara m ha chọrọ ịma ma m ga-ada ma agbakọta egwu ya ada mana nwere onye ihe mere Chineke na-agọzikwana m n'ezinụlọ ya bụ na ihe na-ekwu bụ na ihe ụfọdụ bụ egwu ha tie ụfọdụ na-ahụ si na onye asị na ọ bụ osu ma ọ bụ ohu na onye na-abụghị osu ma ọ bụ ohu na onye a ga-anwụ ọ bụ eziokwu ya bụ akụkọ mbedi ya bụ akụkọ na-akọrọ akụkọ eji eme ka ihe mana ụbọchị mụ na mmadụ na-ekwu sị na onye bụ osu nwere ike ịbụ minista onye bụ osu nwere ike ịbụ gọvanọ mana onye bụ osu na-ada enyi ya anụ ebune ada enyi ya sị ya kedụzi ihe dị ihe ka ifugo ka obodo si atinye onwe ha na nsogbu onye bụ osu nwere ike bụrụ gọvanọ bụrụ minista bụrụ kọmishọna mana ma ọ mata anụ ebune just ka o si n'obodo a ọ dịka onye na-ekwu ya bụ onye isi ochi mbọsị ahụ na mata anụ ebune ntụ ọmụmụ mbọsị ya anụ ebune kedu ihe bụ anụ ebune ifọrọ na ihe a bụ akwa dị oji ka eji kwuo echi obodo ahụ anya so onye bụ osu je bụrụ gọvanọ mana ọ mata anụ ebune jekabana na ndị ebune nke o je bụrụ gọvanọ o nweta alokeshọn ọjị na ọ ma enye unu kịta bụ na asị na ọ na-eme diskrimineshọn mana ifugo na ihe a bụ ọchịchị ndị Igbo kwesịrị isi na ya wee pụta maka na ihe dị na ya karịrị a sị na onye bụ osu dịka isi kwuo na agaghị enyecha ụmụ ọkwa dịgasị iche iche n'obodo ebe o si ọ gaghị abụ eze ọ gaghị abụ ihe ndị ọzọ mana gịwa so na-achị kedu ihe ị ga-ekwu gbasara nke a n'obodo ka ewere ọtụtụ ihe ka anyị mebichigoro anyị jigoro ekpere mebie n'obodo anyị onye bụ prezidenti na-eke Federated Lake Autonomous Communities ya bụ onye isi ndị town union jikọtere 4 communities maka enwere 4 autonomous communities na Neke bụ onye isi ya onye nwe ha si na ọrụ Chief Ike Nnamani mụnwa bụ president general ndị ụlọ Neke one of the autonomous communities dị na Neke president general ụlọ Neke People's Assembly
ha sịkwa na mba ohu. My uncle nwụrụ some years 2-3 years ago, Dennis Nnaji bụ president Ishenu People's Assembly, Ishenu Progressive Association. So if you know if you know Ishenu na Chineke mgbe eletrik na-abịa obodo a, mgbe eletrik na-abịa n'Eke na mbụ na 1989, o rutere n'Ishenu ebe a eletrik pole akwụsị. Ebe ha si na o nwere osisi ha ji anụ ụwa na magbutu ya bụ osisi, gọọmenti na ha matinye waya eletrik n'okpuru osisi na ọ ga-adọgbu mmadụ. Ewerezie poolu eletrik na-asọpọtụ poolu na Ishenu ebe a, emechaa bụ sọsọ Ishenu nwere ọkụ. Ịgbakọta na baa ebe a, fụ na baa anyị ka mma mma. So na onye Ishenu na na-eke kịta nwere ike ibu igbe ka o si wee dị kịta. Onye Ishenu nwere ike ibu igbe maka na ọtụtụ mmadụ achọpụtago na ihe a onye na-eme ihe a kịta n'obi ya bụ onwe ya ka ọ na-enye akụ. A sị na ndị a kpọrọ nsu maọbụ ohu na ha na-aka enwe ego. Gịnị kpatara ewere ebe ha na-esi amụta ego nke iche? Ịma na onye a na-emegbu amarakwa m maka nke ahụ, mana ihe mara mgbe ụfọdụ ha na-adịkwa ike, ha na-enwe ego, ha na-amakwa akwụkwọ. Mgbe nwere m ego mana amara m akwụkwọ. Ma ịma ihe a bụ iwu dị n'ime mmụọ, ihe a bụ spiritual law. Onye ọbụla a na-emegbu Jehova na-akparị ọgụ. Ya ka o ji totu a ije ebe dị iche iche ndị ahụ na ha bụ nke a, na ha gụrụ ha ego, ma na ha bụ osi, ma na ha bụ iru ebe a ịfụ na ha akajara akaja dịka otu esi emegbu ndị Israel. Dịka otu ịfụgo. So ịfụ na nọ maka that spiritual law mere Jehova Chineke bụ onye bụ ya bụ ihe na-eke amamihe, na-eke ihe, na-eke akụ na ihe enwe ji wee si ebe ọ bụ na ndị ụwa maọbụ na ụmụnne ndị a si na ha ga-eji aka megbuo ha, na ha ma dị ndụ, na ya Chineke wee gbataziri ha ọgụ. Mụnwa fil na ọnya mere o ji adị otu ahụ. And of course ọ bụrụ na ị ma na a na-emegbu gị emegbu, ị ga na-agbachi mbọ ike ka ị wee nwee ike jiri aka gị nwetara onwe gị ihe ị ga-enweta ka Chineke nyere gị aka. Mana ị na-emezikwa ya Chineke nyezere gị aka mmụọ. So ya mere o jide otu ahụ ma ọ bụrụ na ifil na ọdụ otu ahụ. Evangelist, ewu ihe ọzọ abịa n'ụlọ ụka ndị na-ekpere Chineke dịka n'ebidogoro dịka isi kọọ, anyị niile bụ ofu, ebiro n'ofu, kama na-ewezi ndị kpatara ego gboo maọbụ gburu akụ gboo na-egbugbezi ndị na-enweghị wee chụbazie ya n'alụsị ndị a ebe a na-emegbu ụfọdụ gbaba na alụsị ebe a na-achọ ịzọta onwe ha. Mana gịnị meziri ịba n'ụlọ ụka ebe kwesịrị ịbụ ofu? Ihe gbasara ozu ahụ na ndọrọ ndọrọ karịkwa n'ụlọ ụka. Ịbụ evangelist, kọwagodo anyị maka nke. Mana ogo eberegoro na mgbagbu kịta maka na ọnya bụ ebe isi sekpụ ntịtị. Eziokwu dị nna ya, ịma na mụnwa bụ onye ozi ọma. Eziokwu dị nna ya bụ na ọtụtụ ndị nọ n'ime nzukọ bụ ihe na-aba ha n'akpa ka ha na-achọ. Eziokwu dị na ya bụ na ọtụtụ ime nzukọ na Chineke esigo n'ime nzukọ, n'ime ihe a na-akpọ chọọchị, ụlọ anụ arụrụ arụ a na-akpọ chọọchị, wee pụta. Chineke nọzi na main road na-achọ ndị ga-efe, maka na ndị nọ n'ime ụlọ ụka bụ sọsọ ego ka ha na-achọ. Ebe anụnwa adọrọkwa nshọ m nwere ebe ihe anụnwa ka njọ karịa n'ime ụlọ ụka. Maka na ịbịa n'ụlọ ụka, ndị ụka daa na asị na ịbụ mgbe oru ga-ada na o nwere onye na-asị na ya bụrụ oru mgbe ahụ, na ya bụrụ oru Chukwu. Mana anyị pụtazịa ndị nke ọzọ abụrụzi oru mmadụ ibe ha, anyị niile abụrụzi oru Chukwu. Ịfụ nwere ụfọdụ ụlọ ụka ị ga-aga, onye bụ ohu, onye asị na ohu ma onye asị na osu, ọma bụ dikin, ọma amaechi ya mọda, ọma bụ bishọp, maọbụ ọma bụ nka maọbụ bụrụ nke ọzọ. Achọkwa ọchọ ịnụ nwaanyị eje agbaje n'ime ụlọ ụka ndị na-anata oriri nsọ. Ya mere eji sị gị na Chineke amarụgo na nọọsị ndọrọ ndọrọ ka a na-azọ n'ime ụlọ ụka wee chọba ndị ọ ga-etekwasị mmanụ ha. Asịrọkwa nwa mmadụ niile, ụfọdụ ọtụtụ, maka na ije na ọtụtụ ụlọ ụka na ihe ahụ dị otu ahụ. Ije na ọtụtụ ụlọ ụka na ọ dị otu ahụ maka na ha echegharịbeghị, ha amabeghị chi a na-efe, ha amabeghị na chi na onye ọbụla bụ onye mmehie bụ ya bụ onye bụ ohu. Ọ dị na Baịbụl, ọ dị na akwụkwọ nsọ na onye a sinner is the person who is a slave. Onye bụ
onye mmehie bụ ya bụ onye bụ ohu. Ma ka anyị na-eme mmehie na-aga n'ihu na-akpa oke na-emekwe mmehie na-aga n'ihu, anyị na onwe anyị abụrụ ohu Chineke ma ya mara na-akpọ nna anyị ohu. Onye chọọ ije nụ nwaanyị asị ka eje dres, ịma ajụkwa ma onye ahụ nwere ọrụ ọ na-arụ ma ọ bụ na o nwere ihe ọ na-eme, ịjụba ma ohu ọ dị ya n'ọbara. Mana oge ha na-emekọ ọ na-eme of course mgbe ahụ niile a na-ada adụkọ nwaanyị ebe a, ndị mmadụ niile ha na-eme nnọọ ihe sọrọ, ụmụ nwoke na ụmụ nwaanyị na-eme ihe sọrọ. Ụfọdụ na-atụkọrịta onwe ha ime, a na-atụ ime na-amụ nwa, mana achọzie ka ebiri mee ma ya, achọzie ka emee ya ọfụma ka egotezi ọjị ka onye ahụ bụrụ di na nwunye. Mgbe ahụ cheta na enwere osu, cheta na enwere ohu. Ịchọpụta na ndị ụka maọbụ ndị nọ na chọọchị maọbụ ndị nọ na nzukọ Kraịst kwesịrị itinye aka mara ka anụsiwe ha ahụ, maka na ọ bụ na anụsiri ya bụ mana na aghụghọ ka anyị na-awọ n'ime ụlọ ụka. Jehova nọrọ n'eluigwe, Jizọs nọrọ n'eluigwe na-amụ anyị amụ. ọ dị ma onye nsọ na nchịkọta okwu dịka isi kwuo maka ndị nọ n'ọnọdụ dị iche iche ugbu a were onye ha chọrọ ịnụ maọbụ ihe ha chọrọ imekọ ha na mmadụ ibe ha n'ala Igbo, gịwa fugoro ihe a, kedu ndụmọdụ ị ga-enye ndị dị otu a na-atụ egwu na ejigoro ebute ya n'ahụ na ịnụ osu maọbụ ị na-anụ osu ị gaghị amụ nwa, ihe ga na-eme gị maọbụ ị ga-adị ogbenye maọbụ ị ga-eme nke ọzọ? Gwakene ha okwu, nyekene ha okwu ndụmọdụ. Ndụmọdụ m na-agagodo ndị mbụ bụ ndị na-akpọ mmadụ ibe ha osu maọbụ na-akpakwasị ha agwa n'ụdị otu ha. Ndụmọdụ m na-adụ ndị nke ahụ bụ ka ha wefe aka enwe n'ofe, maka na o yiziri aka mmadụ. Nke ịbụa na ana m asị ya ha mara na ofu mbọchị na onye ahụ ị na-akpagbu nwekwenere ike Chineke tụgharịa aka ya, ọ bụrụzi anyanwa ga-azọ gị ndụ. Mbọsị ihe ga-emebi, ọ bụrụzi anyanwa bụ onye Chineke ga-esite ka o nyere gị aka. Nke ịtọ m na-agwa gị ka ị mara na Chineke na ọ bụrụ gị maka ebutere onwe gị n'ụwa. Ọ bụrụ na a sị gị dịka ka ịtụọ vootu ka ibute ebe ị ga-aga, mebi karịa ịga n'ezinụlọ ahụ ị gara ma ọ n'obodo ahụ ị gara, so ma mara na ọ bụrụ gị mazitekwere onwe gị n'ụwa. Gị mara na ihe ọbụla niile ị na-eme, Baịbụl sị na akwụkwọ Galatians nke 6 amaokwu nke 7 ka aghọrịzi n'onwe gị na Chineke abụrụ onye a na-akwa emu, na mkpụrụ ọbụla mmadụ kụrụ anyanwa ka ọ ga-awụ. Whatsoever a man sows, that's what he will reap. Wọtakwa na ihe ị na-eme na-emegide onye na-enwere gị ihe, ọ bụrụ na mmadụ mere gị ihe sef ị na-emegide ya, n'ọkwa Chineke ka ị na-abọrọ ọbọ, ma Chineke si gị hapụ ọbọ ga-abọzi na ọbọ. Ị bịakwute ndị nwa a na-akpọ osu maọbụ a na-akpọ ohu, ekwekwana mmadụ ama akpọnwụ gị ihe ị na-ama aza, ị na-ekwetara. Nobody can reduce you to a small level without your consent. Ọ ikwete onye ahụ eme, a na-akpọ gị ya gbachi onye ahụ na-emere onwe gị ihe ị na-eme na agbacha ọsọ agụba maya. Maka na mara na Chineke bụ onye kere mmadụ niile, ma ịgbakwuru ya ọnyanwa bụ onye Chineke mere anyị n'ishe dị iche anọ anyị ji wee survive. Ọtụtụ n'ime anyị ka a kara igbu egbu, mana Jehova mere taa anyị abụrụ just na anyị survive, mana anyị dị ndụ na-ekwu ihe na-eme, na contribute our small quota ka society anyị na-aga n'ihu. Ịbụkwanụ nwoke ma nwaanyị, ị chọọ ịnụ nwaanyị asị gị ị nwere ike ịkpọ m na fon, nọrọ ebe ịnọ na ịnọ mkpere ga-ekpere, ọ ga-aghasa, nwere ihe a ga-eme gị. Ihe ahụ bụ onwere ihe ọ bụ, onwere isi na ịfụ nwaanyị dị gị mma ijekwu ndị be ha. Mana ihe na ya ọ emekwana ya by force, a na-eme ya emezina ya n'ike, nwee ndidi. Ọ na-ewegoro gị arụ n'aba ma arụ ịtọ ịkọnvinsi ndị mụrụ nwa nwoke ma ndị mụrụ nwaanyị ka ha kwete ka unu nọ chere, maka na Chineke ga-eju unu wee kwara ngwa ọrụ wee mebie atụmatụ ahụ. Maka na ka anyị si jere nụọ nwaanyị ada ya akụziri mmadụ ole nugoro nwaanyị to and fro from na-eketa isi n'isi kịta ara ekụzi egwu ma onwebeghị onye ya n'etiti ndị na-akpọ ndị mmadụ osu na ndị agha na-akpọzi osu na ụmụaka everything Coke na Fanta combined onwerozi ihe na-eme. So ọ bụrụ na mmadụ na-eme gị threat na-asị gị busi ikpere rịọ Chineke, si Chineke ya nyere gị aka, mana emekwena ya n'ike. Ejekwana jee kpọrọ nwa mmadụ kpọrọ ya jee si na maka na ha ndị parents ya ekwere, nwee ndidi. Evangelist, ofu ihe ọzọ ekwuru n'iwu Naijiria
na onye ọbụla kpọrọ mmadụ osu maọbụ ihe nọ n'iwu machiri ya. Ịma na ihe m ga-achọrọ ịga na ihe gbasara gọọmenti bụ na gọọmenti ndị Naịjirịa bụ iwu ka a na-etiri ụmụaka, a na-etiri ụmụ ogbenye, a na-etiri ya ndị ọgaranya. Ya mere na nchọchọrọ m amara na iwu juru eju, asịbụghị na iwu adọrọ aka na-eme, asịbụghị na iwu adọrọ iwu dị a na-eme, mana e nwere ebe ga-adị ịrụzi ebe ahụ bụrụzi a na jọọjị na ebe ahụ bụ jọọjị na-achọrọ ka onye nwasị na ọwụwụ ma osu ka ọ dịdị ndụ megide taa ka asị gị nwanne echi asị gị bịa, ọnwa ọzọ asị gị bịa, arụ ọzọ asị gị bịa, megide ike gị na ya mere achọrọ m itinye ọnụ na nke gọọmenti, maka na gọọmenti etinye iwu do na nọ etichi iwu a ga-emekwa ihe kwuru n'iwu. Ihe kwuru n'iwu ọ ga-emetụtakwa ụmụ ogbenye, metụta ndị ọgaranya. Onye mere na m achọrọ dị ịga ebe ahụ maka na achọpụtara m na Chineke na-aka ihe Chineke problem Chineke sọlvụrụ na-adị permanent. Ọ dị ma na mpịachokwu ihe na-ekwu bụ na ihe a gbasara osu na-enweghị na anyị niile bụ ụfụ bụrụ ụmụnne na ndị a na-emegbu egbu na enweghị ihe ọbụla bụ nzo maọbụ ihe na-egbu egbu dị na ya na mmadụ niile bụ ofu. Ịgụkwa na Baịbụl mgbe a na-emekwudu m ihe ohu nwa ha na-asị gị gote ohu, Baịbụl sị na o nwere oru ara asaa ma ọ ruo 50 years gịnye ya freedom. Ọ ha na-akpọ ya year of jubilee. Ọ dị na Baịbụl. So o nwekwere mgbe onye ahụ isi na ohu ga-eme o nwere onwe ohu ọbụla enwerebe onwe ya kịta since Jizọs Kraịst mụrụ n'elu obe. Chineke gọzie gị. Daalụ. Ọ ga-adịrịrị gị mma. Ụmụ Igbo daalụ nọ, ana m ekene unu ebe ọbụla nọ n'ụwa niile. Ihe a na-akọ gbasara ohu a, ka gị onwe gị ji fụta ya, ka o si emetụta gị, kawara ya onye Igbo. Aha m bụ Ndụbụeze Nnaji, nwa Silvanus Nnaji, n'isi dị n'isi Nuneke, n'isi ụzọ lokal gọọmenti na Enugu steeti, Naịjirịa. N'itinye n'ihe nwanne m nwoke Joseph Agbokwu maka ohu, ihe nghọta ka ohu ma ọ bụ osu si bido ka m were Nneke bụ obodo anyị nke mma ọfụma. Nneke abụrụ ofu ebe ka a chịrị nata anyị na-egbu ogede izu a na-asị Nneke na ụmụ okolo. Nneke dị iche, ụmụ okolo dị iche. Na mgbe gboo mana ụka na-ewu keta, mgbe gboo nwe mgbe ịga arụsị na-ewu, nwaanyị ịga arụsị na-ewu, o nwere ndị na-aga odo, nwee ndị na-aga ezu, ọ bụrụ ofu ndị be ya. Mana emechara kpokọta Nneke a si na ha si ọgbaasị wee nata, o nwere ego si na ha si ọgbaasị. Ụmụnna nke m nkịta bụ Ndụbụeze Nnaji bụ ụmụ nwoke. Ama m ebe nchinata ebe nchinata bụ na Nneke ụlọ Nneke ụlọ dị n'Enugu East, ya bụ ebe ikpeazụ anyị siri nata ya. Ma mgbe ahụ na ụmụnna anyị bụ the custodian of obodo ahụ, dịka otu a ga-asị gị mmụọ ihe eji mọrọ obodo. Mgbe ahụ ụmụnna nke m nkịta ụmụnna na-aka ibe ha ndị ka ọtụtụ na-emegbukarị ndị pere mpe, and ọ bụrụ na isi ebe nke anata isi ebe nke anata ya dịka na-esi ibe isii wee nata Nneke ndị pere mpe ka a na-emegbu bazie ha fasọrọ otu a ga-eso weta. Maka ụmụnna nke mbụ ụmụ nwoke kịta o nwere ofu igwe a na-akpọ igwe Ajamanwodo na Ukere na-ajụ m papia so na ndị dispensary izizi mgbe ndị ọcha bịara so obi na isi ụzọ ọfụma. Ọ na-ajụ m na mbụ Nneke kiri ndị ebe Nneke si nata nshi ọgwasị ọsị m elu ọgwasị kịta ndị ọgwasị amakwa na nsobe ha ka ebe ezuchara ike azatọrọ m ya. Ọsị na mbọsị m kwadebere mbịa ka ya kọwara m, ma nke a na-akọwara nkịta ebe nso nata Nneke na ahụ ụmụ nwoke niile nọ na ihe na Nsụka lokal gọọmenti ama m ha. Ụmụ nwoke niile ụmụnna nke m ndị nke m nọ na ụmụnna Igbo etiti lokal gọọmenti ama m ha. Onye ọbụla amụghị ihe ọbụla ga-adị ka onye na-amara ebe o si bịa. Nneke ada ọtụtụ si ide ọma wee nata, ada ọtụtụ si ogbu ode aba wee nata. Ogu na osu kere iche. Ogu na osu ka ndị mmadụ si akọwa. Abịa na ebigo m Nsụka onwe ebe a na-akpọ Elo, ma ndị higher assassin na ime modern world onwe ndị na-eje achụ aja jiri onwe ha kịta chụ aja dịka ka ihe ọbụla ha bụ imetụ ha. Gwa ọgwụ ego ya bụ osu ihe mmadụ ji aka ya. Mana ndị nke ihe dị iche n'ohu bụ na anyị dị
ọtụtụ anyị ịnarị unu adị ise anyị wee kpakọta ka anyị na-egbegbu ndị ahụ dị ise ihe ọbụla anyị si ka abụba ka a ga-abụba enwe ike ama nụsa nwaanyị ọbụ so ihe a ka m ghọtara ka ohu si bido na ndị kọntest ndị eke a dịka ịbịa kịta ụmụ ndị nashọnal họl bụ ndị izizi nata na neka emechaa kpochaa nwoke gbara nkịta n'ugwuzi na ọ ka na-ese okwu n'ime obodo kịta maka onye ọbụla amụrụ mgbe ibe eje nata na neka mana mụa kwetere na anyị nwa bụ ndị izizi nata maka anyị nwere ji ihe obodo ji bido mgbe eji eje ọgụ ebe niile ọ dị mma dịka o si dị ugbu a n'ime obodo Enugu a maọbụ Neke a na-ekwu ndị na-abụghị osu na ndị na-abụghị ohu ha na-anụkọzi nwa ha ugbu a na-anụkọzi nwaanyị ha na-anụka nwaanyị na-emekọ ihe niile ọfụma nọọ adị obere dịka ofu ụzọ n'ụzọ iri bụ ndị ụbụrụ ha na-ada arụsị ọrụ ọfụma bịa ka na-ekweta n'ụmụ ihe dị ihe mgbe ochie na-eke agbanwego dịka n'afọ iri gara aga ihe dị iche mana ka njọ ihe aha osu na ohu ọ bụghị omenala Igbo osu na ohu kama na mmegbu alụ osu na ohu abụrụ omenala Igbo na-alụ mmadụ na-emegide alụ mmadụ ji emegide ibia ndị ka mmadụ ji emegide ibia ma onye kwetakwa na aka dị ya ọ dị ma ewe ndị ntorobịa ndị nọ na mba ụwa niile ugbu a ga na-ekiri anyị ha ga-achọ ịmata ndụmọdụ ga-enwe ihe ha ụfọdụ bụ ndị ya na nwanne ya na-agụ akwụkwọ ya na nwaanyị ọ chọrọ ịnụ gụgụrụ akwụkwọ bụrụ nwata akwụkwọ nọrọ n'obodo oyibo na-emekọ mana ha gbadata chọzi ịnụ nwaanyị asịbaje jụọ esi na onye abụ osu na onye abụ okwu kedu ndụmọdụ ị ga-enye ụdị ndị otu ewekwa ndị ka n'otu a n'ala Igbo anya na Naịjirịa ma na mba ụwa dị iche iche ha chọrọ ịnụ oge ha bụ mgbọghọbịa na-eti eti ha na-emekọ ihe mana ha chọzi ibi dịka di na nwaanyị ndị be ha sị jee jụọ esi na onye nke nwere ike ịbụ osu onye nke nwere ike ịbụ okwu kedu ihe ị ga-agwa ụdị ndị otu a ndụmọdụ m ga-enye ndị otu a ma nwoke ma nwaanyị na ha ga-eji nwayọọ kọwara ndị be ha ọ bụ na ndị be ha enwe rizin ọbụla a ga-enye ha na ha kwesịrị ịnọ ha rapụghị mana ọ bụrụ na ọhịa gbasara osu na ohu ọ bụrụ na ọmaka ya ka ha na-achọrọ ije anụ ịma na ha etolubeghị n'ụdị na nwunye na ha ka peka a ga-eche mgbe ha tolite achọ ya ga-anụ ndụmọdụ m ga-enye kọwaa ya ọfụma mana ụfọdụ agaghị aghọtacha ihe na-akọwa bụ na ọ bụrụ na nne gị na nna gị mụọ ndị ụmụnna gị mụọ ndị bụ unu asị na o nwere ihe ọzọ nwoke a ma nwaanyị a mere iji ịma injinia nọọsụ ọsọ maka na ha chee n'osu maọbụ ohu ịmadụ ị ga-aga n'ihu n'ọnwa anyị ka kọntrị ahụ si anụ nwaanyị ma ndị ahụ ekwe ma ndị ahụ ekwere ma ọ bụ na nna abụbụ kerịtara ọnụ ya bụ ebe a ha nọ otu ha nọ ma ọ bụ na o nwere ihe ọzọ a sị ga-egbochi alụmdi na nwunye ha ọ bụ na ọsọ na asị na asị na ọ bụ na ha etolugo eji nwoke ma nwaanyị ma ha ga-anụ onwe ka obodo ha nọ ya kọntrị ha nọ ya si anụ nwaanyị ihe ndị ntorobịa na ndị Igbo ndụmọdụ gbasara ihe gbasara nkewa okwu na osu a ka maka na ọ dị ka ọ bụ ya na-etisasị obodo ihe gbasara ohu na osu ihe mere bụ na ọtụtụ ndị Igbo adaghị emekọrịta obodo ibe ha na ebe ọzọ na ndị na-abụrọ ndị Igbo ma na-eji akwụkwọ fụ ụzọ ọfụma dịka ebe na Anambra kịta ị na-eje ị na-afụ signpost ebe a na-asị na-emegide ohu na nke n'Enugwu mbọchị a dịka afọ gara aga aka na-anụ ọgụ n'akụkụ obi egwu ma mmadụ maka ohu ọ advancement ndị be onwe ndị na-achọrọ ịfụ ụzọ nwee ndị na-achọ ego n'ike eji agwọ ọgwụ ego ha chọrọ imegharị gụọ akwụkwọ ha na ndị ụmụnne ya onye ha na Ghana na Ivory Coast na Italy gbakọta ka ha nwabụrụ ihe na-eme n'ụwa ọ ndị ka anụ ebe tere aka nwanne m nwoke dịka na mpịachi ụfọdụ ga-eji ịnụ nwaanyị na n'onye Hausa n'onye Yoruba maọbụ n'onye ọcha maọbụ n'onye mba dị iche iche ha agaghị ajụ ihe gbasara osu ha ejekọta onye ahụ maọbụ onye ọcha maọbụ ihe mana ha bịa ịnụ nwanne ha onye be ha ma bụ onye Igbo na-asụ asụsụ ha ha ajọba osu maọbụ ohu kedu ihe ị ga-ekwu gbasara nke ọtụtụ oge o nwere ihe a na-eme ụmụnna adịkọtazi ọnụ o nwere ike ọ bụ na onye chọrọ ịnụ nwa m bụ ekwesịrị ekwesị onye a ma na ezinụlọ ya maka nwanne nna gị ma nwanne nne gị na-afọrọ gị n'anya o buru ihe ohu ma osu na ọ chọrọ ka nwa nke gị bụ uru
ije mbaje otu akụ ụmụnna si eme maka ebidogo n'ime obodo aka o nwere ike ọ bụ na o nwere ihe ọzọ onye a na-achọrọ ka ị gaa n'ihu ọ chọrọ ka ị nụ ezigbo mmadụ ọ chọrọ ka ị tọbe nna gị ma ọ ka ị nụ onye olu maka ụmụnna ha ncha bụchara ezigbo mmadụ ọdịma Chineke gọzie gị daalụ ọ ga-adịrị gị ma akwụkwọ ya afa gị ọzọ afọ m bụ Ndụbụeze Nnaji abụ m pharmacist a na-arụ ọrụ na Baịbụl mana m nwee ihe mee m ji ka nọdụ n'ọnụ ifugo n'ịfụrụ ụzọ Chineke gọzie gị daalụ